Afambo Nwadan is office. Esim Galaba Eko were zite ozi. Egwu a na-agụ ana m agụ ya na nkasi obi ndị na-enweghị nne na nna, ndị di ha nwụrụ, ụmụnne di ha na-eshi ha ọnụ n'ugbo koke, ndị nọ n'ụlọ ọgwụ dị iche iche na ndị nọ n'ụlọ mkpọrọ. Zite onye nkasi nna bịanụ, kasi obi n'ibu ezi nna, anya mmiri akwa ha bụ naanị ọjọsi. Ikikere eze ha n'ude bụ naanị gbọta na-enye. Ana m echeta ụmụaka na nwala ndị nne ha nwụrụ. Ana m echeta ndị inyom maka ndị di ha nwụrụ. Ndị aka ha dọcha, ndị nọta ụlọefu, ndị nọ n'ụlọ mkpọrọ. Obi efuru unu atamukwala onye nwanyị lahụ. Zite onye kasi nna bịanụ, kasi obi n'ibu ezi nna, anya mmiri akwa ha bụ naanị ha jasi. Ikikere eze ha n'ude bụ naanị mkpọta na-enye. Ana m echeta ụmụ nwaanyị ndị di ha nwụrụ anwụ, ndị ụmụnne di ha na-emekpa ahụ, ndị a na-esogbu tụtụ ehihie n'abalị, ndị a na-eshi ọnụ n'igbo giri koke, ndị na-akwa akwa nri na-asị Jehova ruo ole mgbe ị ga-echeta ha ebighị ebi. Zite onye